ya bụ onye nke ọ dịtara na-etighị afịa mana anyị ga-agụpụta ime ọ sị na oke ataka akpa ọka ọta anụ so otu iko inu na oketa akpa ọka na oketa ọtaka ọta ofu iko sinu nke ọ sị na ejuna sị na ụmụ mmadụ na-asị na ya akara arụ mana emesị onwe onye egwu na-ekwe ese n'ihu enwudie ejuna na-asị na ndị mmadụ na-asị na akara arụ mana emesị onwe onye na-esi n'ihu abịa enwudie. Paul ọ na-agụ akwụkwọ na Nwafọ Orizu College of Education Nsugbe a na-etu ya n'owu Nze Paul Jibiora na nwata akwụkwọ College of Education Nsugbe ọ sị na anụ sobe nkakwụ ọbụla anụ isi anụ sobe nkakwụ ọbụla anụ isi nkakwụ na-agakọla onwe o mana onwe anụ ọbụla je ka anyị na bụla oyi tupu agụkwa anụ nke ada ejeruo na be ndị mmụọ na-achọ ndị na-esi isi achọ ada ejeruo na be ndị mmụọ bịa na-achọ ndị na-esi isi achọ ihe ndị Igbo ji malụ ndị mmụọ na ọ bụ na ndị mmụọ dị mana ndị Igbo kwetara na ndị mmụọ dị ihe eji ama ihe izizi ha ji ama ndị mmụọ bụ isi mị anyụ ụgbọgụ na-amị anyụ nụ ọmụgụlụ ọjọọ ọ machakwa na ọka ajụọ ada ejebe Innocent Obimma afọ otema ndị ojoto o nwere inu ozite ọ sị na onye were aka ya gbuo onwe ya ọ bụrụ ụlọ ndị mmụọ onye were aka ya wee gbuo onwe ya ọ bụrụ ụlọ ndị mmụọ ndị mmụọ ọ na mmadụ nwụọ asị na ndị mmụọ egbuo ka alụrụ aka ndị Igbo kweta na ndị mmụọ na-egbu mmadụ na mmadụ adalụkọta nwụọ ọbịa dịka ọsị nọ ndị nna ochie nọ ndị ọgbọ ya nwụrụ bịa duru onye ọgbọ ha onwedo anwụ onye na-anọkọta gbuo onwe ya onye gbuzie onwe ya asị na ọkwụrụ ụdọ onye mere ndị Igbo ji ezi emena chi na anụ ọ sị na onye na-eri ihe onye ekpenta na-akpụ ya isi ọ da agwụda tata bụ na nkịta agụ siri ewu na ahịfịa ọ na-ata na-agụkwa ya mana esoli eta ya agbọ ha nchaghị na ewu agụ siri ewu na ahịfịa ọ na-ata na-agụkwa ya mana esoli eta ya kịta akpọ anyị niile ewu anyị mana ihe eji malụ ewu nna meza akpata menyi nwambe isi na-ekpata onye na-asị ma nịnya debe enyi chebe enyi ọ dịgasị na-akpata Peter Nwabụeze ọ sị na onye mmịata anam ka ọ bụ ọ sị na ọ na-abụ ekpegbu alụsị ewere ọkụ ya wee rie nri ekpegbu alụsị ewere ọkụ ya wee rie nri ọ sị na n'akụkụ isi ọfịa ka esi kebili ya ọ dịgonya ka o si wee dị ebe a ka agụta dị ọ sị na obere nwa na-abụ ọtụtụ kata ihe ntụtụ ọtụtụ ya nwata tụtụ kata ihe ntụtụ atụtụrụ ya ya ọfụ n'ịzọ ọtụtụrụ ọ sị na ihu okenye na-atụ ụgani egwu nke ịghọta ya ka akpa ya aka ihu okenye na-atụ ụgani egwu ịlụta ihe nke ugbo ụgani kpafia adịrị ya mana anyị ga-etunu nke o dere anyị onye ụmụ uchu ka ọ bụ Chidesko o nwere inu ozite ebe a ọ sị na okwu baa n'izu
achụpụ onye ọbịa n'ezi. Okwu baa n'izu achụpụ onye ọbịa n'ezi. O nwere inu ọzọ ite ya si na ka adị wee fọ ara n'isi akwụ ka adị bụrụ nwanne. Ka adị fọ ara n'isi akwụ ka adị bụrụ nwanne. Enwe na ara dị ebụwa. Enwe ara isi akwụ nwa ara ntọka. Ara isi akwụ isi na-acha mmanụ nke anyị na-anọ n'elu nkwụ na-ata akwụ ka ara isi akwụ. Enwe ara ntọka ka anyị na-anọ n'ubi na-ata ọka ka isi na-acha edo edo na-ata ọka ma rice.